ihe m gwara gị na odegwu si London ihe anyị ga-eri ebe a tata bụ ego London eziokwu aka m omemma na ụkọmma ihe chọpụta hụ na nke ikpeazụ a na ọ dịgasị ọdụ ihe agọdịrị ya n'ahụ nwa obere maka na a na-ete nkwụ na London mana ha ma aba nkwụ ọka ọ dị ha chọkwa iwere akpa mma ka iwere anyị niile ewere nyekwa nwanyị Ojukwu na-achị ịgba na-akpọ dịka ugboro na-abụ ọgbọ ya na ndụ ọgbọ ya n'ọnwụ mana nke aka na-akpọ nke nkịta bụ di anyị gaba na agụrụ onwe ihe na-esere mụ na Jordan odogwu ichetakwa mgbe ọ na-aba anyị makata anyị aga Beron ichetakwa ka anyị si eme ụmụaka Beron ichetakwa maka Nicholas o chekwara ihe a dịrị ya taa ọ bụ eze eri ya aka na-echekwa Reverend eminiti agafegbukwa ahụ ekweteghị aga na-eji love na mmadụ na-eme ebe a n'ọgbọ ịnọkwu ya okpokwa igwe ego obi ada mekwa injinia plant ka ọ nọdebe ya aka na-eme plant Omenna Chikova na-ekunie onye eze ọhụmọbara na-agbanyeghị na mmadụ erika biko chebetugo mmadụ apasị ụzọ o nwere ihe na-eme n'ọgba biko nwoke a na onye kpọrọ si nkanya gị na-emini uru abụ na ego echebie ego a bụ ego nwere senti ọ bụrụ nke na-enwe ọdọ were ichetere ochie wee mebe ofe ama m ihe ị ga-eme nwuru m ebe ihe mere ị naba nnọọ kpọrọ ma ọ bụgodị ụgwọ ndị ewere ezi mụọ ha nọrụ